abụ na ị ka ugbu a bata biko buru oche gị nọrọ ụgbọ anyị anaghị eme gịnị kwarapụ ka anyị matazie onye bụ Ezinna anyị na-enọ n'ụbọchị nke tata maka ma na ezigbo nne di o nwere ọ macha ihe a na-ekwu na ya ka o ji wee na-atụnyere anyị ebe o si adị ngwa o ruola n'omume Ezinne kọwara anyị aha gị na onye ebee ka ịbụ. Aha m wụ Ezinne Beatrice Aneke. Awụ m onye isi Ekenesi Nweze ahụ kwe na di m aga epete ite. Alọrọ m na Amanatọ ezi Aneke ọgbọ ọza. Ebe a mụrụ gị na ebe alụ gị anụ ha n'otu okpuru ọchịchị obodo. Ha nọ n'otu okpuru ọchịchị obodo. N'otu okpuru ọchịchị obodo dị atọ South. Ha nọ n'otu ebe a mụrụ gị na ebe alụ gị anụ ha n'otu okpuru ọchịchị obodo. Anọ ha n'otu okpuru ọchịchị obodo Idatọ South Local Government. Ya nọ n'Imo steeti. Nọ n'Imo steeti. Ọ dị mma Ezinne dịka isi na-akụ ugbu a achọrọ ịma ibi na Lagos anyị n'ugbu a ka ị nọ n'ala Igbo olee ebe ị nọ? Ebi m n'ala Igbo. N'ala Igbo ka a mara m anọkwara m ebikwara m n'ala Igbo. Ekwenụ otu isi bịazie Lagos? Otu m siri bịa Lagos wụ ụmụ m nọ na Lagos ha kpọrọkwara m sị m bịa Lagos bịa lepụrụ anya m bịakwana na-elegharị anya na Lagos ụmụ m kpọrọ wee lezie anya wee ruo n'isi mbido TV nke ụbọchị taa. Kedu otu obi dị gị mgbe ụmụ gị si gị nne anyị biko ka anyị na gị nọ? Obiọma na-eme m nnukwu so me nwetara ụmụ kpọrọ nọ Lagos kpọrọkwa m bịa Lagos obiọma na-eme m nnukwu enwere m obi aṅụrị maka otu ụmụ m siri kpọrọ m bịa Lagos m bịa na-elegharị anya bịa ụdị nga dịka otu isi na ịnọ n'ala Igbo olee ihe ị na-eme n'ala Igbo ahụ ụmụ gị aha ha na-alọta kwa mgbe ka ọ wụ ịnọ ebe ahụ anya ha anaghị eru? Otu m chere na ọ n'ala Igbo ana m arụ ọrụ ugbo ana m akọ ji akwụkwọ na-akọ ede akọ ji na-arụ sayị ụmụ m a na-emekwa ha nọ ha lọtakwa bịa nyekwere m aka bịaghachi ha kwa Lagos m na-arụkwana ha nọkwana nọ ha ga-alụrukwana bịa nyere m aka n'ụlọ aha m na-arụta ụmụ ihe a ji akwụ ede ji anyị werekwana nyere ndị aka mgbe ọbụla ha lụkwana ha rie ihe n'utara rie ji akwụ ihe niile a na-arụpụta ha na-eri obiọma na-emekwana m na-eme ha. Ke ka anyị si wee mụtakwana iso na-arụ ọrụ ugbo maka ụfọdụ ndị nọ n'ụzọ ije alọta ha amaghị otu esi eweli ọgụ ma ọ bụ mma ka otu ụmụ gị ha si mụta iso gị na-arụ ọrụ mgbe ha lọta ụlọ? Ihe ụmụ m jiri maka nna m eze ahụ kwetara ilesi onye ghara nga n'ọgba egide ihe ụmụ m jiri mụta ya bụ maka mgbe a mụrụ ha anaghị eso m na-akpọ ha na-aga ọrụ ha na-esokwe ma na ha ajọ ha na-aga na-akọ na-asụ asụ na-eme ihe niile ha lụ skuul ha ga-aga ọrụ mgbede na-aga ya agwa ha agbagha mgbaghachi ngwa ha ga na-eme nwerekwe na-enweta otu esi arụ ihe niile aha maka na onye ghara nga n'ọgba maka nna m eze arụkwa eso onye ghara nga n'ọgba egide. Ka ọ dị kedu ihe nwere ịgwa ụfọdụ ndị nọ n'ụzọ ije ha lọta ụlọ ha gaghị asị ka ha nyogodo anya n'ụlọ mara nke wee dị mara nke ji aka maka ụfọdụ ndị nọ ụzọ ije ama ha ji akwụ ama ha ji ewepụta ya na agaghị ama nkọ ka ihe nwere ịgwa ha? Ihe m nwere ịgwa ha na ọwụ gbana mbọ leruo anya na ụlọ unu na-alọta ụlọ unu na-ele anya n'ala na-ahụkwa n'otu esi akọ ihe ọkụkọ na-enweta ụmụ ihe oriri a ji akwụ na maka a ga-akọ ha rụọ ya agaghị enweta ọwa akọwọ enweta erikwe na maka nna m eze arụkwa so ewu na-anaghị ata ji so ewu na-ata ji ya mụtakwa na-ata nke ya. Ọ bụgodu na mgbe ọbụla onye ọbụla ji laa ụlọ ya nyuo anya n'ụlọ mara ihe nọ na ya nọ mgbe mmadụ na-amatakwa ụmụ ihe ahụ ọ ga na-esokwe na-amata omenala olee ihe nwere ịgwa ụfọdụ na-ama ha omenala maka na gị na anya ha anaghị eru? Ihe nwere ịgwa ndị na-enweghị omenala ka ha mata omenala maka nna m eze ahụ kwesị nwatakịrị akịtị ya abamankwụ ya ọba ego ka onye na-ele anya n'ala na-anụta ihe a na-ekwu ya da-eri
esorokwe nne na nna na-eme ihe niile a na-anata ihe ọma na-abịakwara na ya. Ọ dị mma, unu anụgo otu esi gbuwa ya bụ okwu ka anyị tii n'anya gịnị na omenala, ka anyị gakwa n'ala Igbo, ka anyị mezie ala Igbo, tinye aka n'ọrụ ugbo. Ọkwa na o so na ihe eji wee mana Igbo agaghị eme ghara ime ya eji wee mara ha. Ọ na-asịkwa na atụ ọrụ ọmara ya amara nke ọka mma ka anyị mata ka anyị wee mezie ya emezi. Ọ bụrụ ugbu a ka ị na-abata ịnọnyere anyị agbamiere ya bụ ụzọ mana asị ka ọ gịnị na-ekwu na-etisi ike na-ekwusị mgbe ọbụla onye ji teta ọgwara gịnị ụtụtụ aka nwekwa ihe ka ga-enweta nọrọ ka anyị ga-abata anyị lọghachi azụ anyị ga-abanye n'ibu ọkwa ekele bunye ndị ohu agala ebe ọbụla anyị na